When you make abortion, you are creating a problem to your next generation. Magaburalo. Jabualo. Onye bulu mmadụ bulu moto gba ọsọ. Jabu ana allocation onye gbu. Onye bulu ebu je keshie nia. It's a foundational problem that will affect your next generation and the unborn generation. Ọ bụrụ na ime luga abortion, na inyere nwaanyị ego ma abortion, ọ dị ime isi ya na ọgbasa gị ma gị mana nga etole ya. Mana oge ode kote na go weje ma abortion. Jee bụ walu o, jee bụ alụ. Nachi yi azụ to your foundation. Ọ bụrụ nwere onye nili na ndụ, melu na omenala adịghị ya kpọọ na alụ, kwa na ụzọ kwa ndị ichie. Ị mana ịnọ ga dịkwa ndị na-akpọ alụ abịa bụ unu bịa kpochapụ alụ ibe nne metal, ibe nna metal. Ibe family metal na-adịrọ gị n'aka ka ọ pụọ. Ịnọ gara duru ndị mmadụ jee na bụ unu. Alụsị ekwesịrị edozi na bụ unu, jee na bụ unu jee mee nye. Ịnọ na be dibịa wee mịa, ọ bụrụ ọrụ niile ịnọ be dibịa wee lụ ga-anabata. Some spirits are very very stubborn. Some spirits are stubborn, they can never accept it. You must come back home and come and do it. Ịmara otu isi mebie m bịa dozie m. Nyaga ụfọdụ spirit ịnọ na be dibịa, anọ mbe dibịa emego m ya, emeli m ya na ebe nna, alụgo m ya ebe a, alụgo m ya ebe nke ọzọ. Na ma na be nna gị ji eme ya, kpọrọ ndị na-akpọ alụ na ebe nna gị ji eme ya. Nwaanyị mere abortion, you are creating a problem to your next generation. Ma ga bụrụ alụ. Jee bụ alụ. Onye gburu mmadụ bulu moto gba ọsọ, jee bụ na alụ keshie na onye gburu. Onye gburu egbu je keshie nia. It's a foundational problem that will affect your next generation and the unborn generation yet to come. They are going to suffer it. Ọ bụrụ na ime luga abortion, na inyere nwaanyị ego ma abortion, ọ dị ime isi ya na ọgbasa gị ma gị mana nga etole ya. Mana oge ode kote na go weje ma abortion. Jee bụ walu o, jee bụ alụ. O nwelu omenala a na-emelu onye gburu ọnwụ ya. Onye gwụrụ ụdọ nwere omenala a na-emeli ya. Bife enyi enye. Onye ji aka egbu onwe ya nwere omenala a na-emeli bife enyi enye. O nwere ibe ego eji etotu onye ọ na-agbụ. O nwere ndị na-atọtu ya. O nwere ndị a na-akpọ abịa tọtu onye. Ọ bụ na atọturu ya, it has now become a foundational problem. Ịtọtu abụrụ just iwelu even as jide aka n'ụkwụ ebu iti enu na ọhụrụ ụdọ eweta mma kweke ebebi ụdọ. You are wrong. In your onye like that, there will be a very big consequences na that very family, and every generation is going to suffer it. And secondly, that very thing onye avụ can they repeat every generation na that family. Or can they repeat every generation? Nge one witness li agagide wee unu wee na sesi onweze onye nọzi oluto ụmụ gị olu na set ụmụ gị mmadụ ga-eme ya. Olu set your grandchildren or repeat ya. Olu set your great grandchildren or repeat ya. Ibe ga-ejizi n'ụwa ma bụ ndị na-eji aka bụ egbu ọbịa. Ị ga-abụ onye wele ego wesisi ego, ọ bụ na ụda adịrọ nsọ wele mma sụọ onwe ya, ọ bụ na mma adịrọ nsọ wele poison nwa, ọ bụ na poison adịrọ nsọ obere ọnụ nke ya gba mbe si ata agata ụtọ ọba n'ụlọ je wele ibe nwa ọnwụọ. Maka gịnị ọ dịgo na bebe isi a cause, something will be pushing the person ka ọ jee mee ya maka na ọ bụgo a cause enidili ije jee megharịa